na-etokwe omenala na-etokwe ya mara nke ndị ji dịrị ibe ha omenala na-etokwe anyị akwadone anyị apụtana na chi agbana omenala na-etokwe omenala na-etokwe anyị amaghị nke ndị ji dịrị ibe ha omenala na-etokwe anyị akwadone anyị apụtana na chi agbana ekere mba na ahụ ekere mba na anyị abịakwa ọzọ n'ụbọchị nke tata n'ama Igbo ebe okwu na-adagbowa ma ọ bụrụ na ịbụ nwa Igbo nwa afọ ị ga-amata na ama Igbo bụ ebe a na-ekwu okwu banyere ndị Igbo ebe omenala Igbo na-adagbowa ebe a na-ahọ ụkwa tụọ ile ebe a na-ekwu okwu gbasara Igbo onye unu na-anụ afọ ya ụbọchị nke tata ka bụkwa agụbụ ụzọ nwanne unu nwoke onye ọcha na-asụ Igbo ọfọdụ afụgo ma afụ ada fụ ebe ndị mkpụmkpụ ezuonanụ ọ bụ na achụcha aja ma fụrụ udene ma na ife mere ebe ndị mmụọ nụ kịta ka anyị ji wee bịa mụ na izu milion o zutekwara anyị tata ọ sịrị ka ọ bịa ọ bụrụ na ị na-ene anya na onyonyo a mgbe kwuru mgbe ị ga-ama onye izu milion bụ agadaga okorobịa zuru ezu ka emee nwa mara mma ka dị ọcha nwa ọkwụrụ ọ na-amụke na-eme bam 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 ụmụ nwaanyị jiri nwayọ ọbụba ụnụ ka m na-ekwu jirikọ nwayọ ime anya ị na-ekwu ya anyị na-ekwupụta n'ụwa ụmụazị chee na ọnwụ ihe dị m na-arụ ọ bụrụ na mbụ nwaanyị agara m eso izu milion wee na ma o kwere ma o kwere kama nje sachabara ya efere ka anyị jiri nwayọ wee na-ekwu maka otu ọ dị n'obi ka m na-ekwusa n'ụbọchị nke tata ka m gwa gị eziokwu na ife na-emenụ ọtụ ngenge na-adị n'elu ugwu ma nwaanyị buru ka o si wee na-ebu o jiri nwayọ wee rịba ugwu bata okwu kpọọ obodo na-abụ ọ gụọ ife obu na ụkpa ya ọnụ ya bụ ife anyị na-ekwu n'ụbọchị nke tata wee na-ekwu na-asị o ọ bụrụ na ife anyị na-eme n'ama Igbo na-asọ gị ụsọ nke ukwuu meta akara dị n'ihu onyonyo a metụrụ anyị aka n'ekwentị anyị ga-aza gị anyị wee na-ekwu n'ihe mmemme niile anyị na-eme otu o si wee gbaa wee zuo wee kọchaa n'ụbọchị nke tata ihe anyị ji wee bịa bụ kedu ụdị nri a na-akọpụta n'ala Igbo ebe anyị si wee na-eje n'ụbọchị nke tata bụkwa nkalago amaeze odeke nkalago kedu ihe ha na-akọpụta kedu nri anyị ga-esi ebe a pụta na o nwere ndị na-arụ anyị aka n'anya wee na-asị ma ọ bụghị ha anyị agaghị eriju afọ ma ọ bụghị ha anyị agaghị ata anụ ma ọ bụghị ha anyị agaghị ata azụ ma ọ bụrụ ha agụ egbusi anyị o nwere ihe ndị a na-akọpụta n'ala Igbo otu a ka anyị ga na-eje maka anyị bụ ojemba anyị bụ ojemba obodo kwuru obodo n'ala Igbo ka anyị na-eje ka anyị chọpụta ọgịnị ka ha ji wee biri maka o nwere egwu ngwuburu bifo isi Igbo onye Igbo ịmasị Igbo pụtaba n'ama Igbo Igbo onye Igbo ịmasị Igbo pụtaba n'ama Igbo gwa anyị ihe unu ji wee biri gwa anyị ihe unu ji wee bụrụ ọka ibe ịgwa anyị ihe unu ji wee biri igwa anyị ihe unu ji wee bụrụ ọka ibe igwa anyị ihe eji ya na-asọpụrụ ụnụ amaeze odeke tata na nkalago ha ga-agwa anyị ihe ha ji wee biri ihe ha ji wee bụrụ ndị nkalago ihe a na-achọ ka ha na-ewepụta nke ha na-ewepụta ka ha si azụ anyị nri ma otu ha si ebi onye unu fụrụ ebe a bụ nwa afọ na-akpọrọ ndụ apụ m nwaafọ amaeze odeke nkalago odekajima anyị chọrọ ịma ihe ndị amaeze odeke na-akọpụta otu ha si enye Igbo nri maka obodo kwuru obodo dị n'ala Igbo nwere ihe eji wee mara ha ọ gịnị ka eji wee mara amaeze odeke nkalago ama Igbo ekele m unu ya Igbo ekele m unu ya ekelekwe m unu ọzọ erikwa a sị na n'ihe dịbe ndị ka eji mara ndị yes etu a ka ọ dị na ịbịa na be anyị bụ amaeze odeke
anyị nwere ihe dị iche iche bụ nri a na-eri anyị ji aka anyị akọpụta na be anyị. maka na mụnwa bụ izu milion nsude abụ nwa afọ Amaazị Odoke. m na-akọ eso m akọpụtakwa nri ahụ ọfụma bụ ihe m dị mara otu asị ụdịka anyị na-akọ na be anyị, ụdịka anyị na-ewepụta na be anyị. maka na ndị na-achị anyị taa, ndị onwe ndị mba na-achị anyị taa, a sị na ọ bụrụ maka ha nwa na nye ma ndị anyị na-ewetara n'aka ka anyị gwa unu na Igbo nwere nri. otu a ka ọ dị na anyị ga-azụnwe onwe anyị nri ọfụma ma sịkwa kọpụtakwa nri anyị na-eji aka anyị eri, nyekwa ndị ọzọ ka ha na-eri, maka na ejiri nri emere anyị emereme. mba na ejighị ewere emere anyị ka imeji anya na n'Igbo anyị eji emeji anyị. Igbo bụ oke mba. dịka ka m si gwa unu, afọ m bụ Izu Milion ka agụ ugbo ụzọ kwuru ọbụlọkwa ọkpụkpụ ya kwuru ọmụ Izu Milion. but ihe eji mara m na aba anya Amaazị Odoke bụ gịnị? Nsude. aha ya bụ Izu Milion Nsude. ama Igbo afọ m bụ Izu Milion. maka ngwakwu unu eziokwu, aka m kwa Izu Milion ahụ bata. otu a ka ọ dị. ị bịara Amaazị Odoke na Kalago Odoke Ejima, anyị nwechara nri dị iche iche. m ga-akpọ unu afọ anyị nwe a na-akọpụta na be anyị na-eri eriju afọ, na-ebu aga n'ahịa eresikwa ndị ọzọ ka ha na-erijikwa afọ. ịbịa na be anyị Amaazị Odoke, Igbo na-akọ ji, ahapụrụ ji sọsọ ndị Hausa kọwa ya. anyị nwa ndị Igbo na-akọ ji. ịbịa n'ala Igbo enwecha afọ ji dị iche iche dịka na be anyị kịta bụ Amaazị. ụmụ afọ ji dị iche iche, afọ ji a dị iche iche. m ga-akpọ unu sọma obere afọ ji nke mma nwoke ga-apụta asị na-achọrọ isiri onye a na onye ọbịa, maka mbọsị agụbụzọ ga-abịa na be anyị kịta. ndị Enugwu ugwu na ịma onye mbụ agụbụzọ na-eri. m ga-asị nne m ochie, biko achọrọ m ka ị siere agụbụzọ ụtara ji gbakọrọ ọnụ. ọ bụrụkwa ji niile ka eji esi ụtara ji, ọ bụrụ ji niile. ọ na-afụgo na agụbụzọ obere mmadụ a ga-esiri m ji kịta na-erie. ọ bụrụ ji niile ka eji esi ụtara ji. ịchọkwa ụtara ji gị dị ọfụma na-atọ ụtọ dịka ụtara ji, onwe ji a na-akpọ abi na be anyị ejiri ya esi ụtara ji. abinwa ọ na-azụ ịfụ abinwa ahụ ibute dị ji, ọ na-eto ogo. ibewe ji ahụ iwabiri ya n'ime dị ji, ọ na-acha ka akwa. anyị ọ na-acha akwa, ụmụ ụtọ ọ na-acha odo. onye nwa bie na-ebu ụzọ apụtawa na ji, ma ọ bụ na Amaazị, ma ọ bụ na oge anyị na-arụ ji, oge a na-arụ ji arụchakwa ji ya maka a na-ebu ụzọ ebupụta ya na ya bụ adị ya nwa na-ebu ụzọ eto, ya nwa na-ebuzo aka ọfụma ya nwa ebuzo aka. afta nke ahụ o nwere ji ọzọ na-akpọ okpebe, ji a na-akpọ usekpe. ibe ọsụba usekpe. abụ m onye Igbo. usekpe ahụ ezigbote ji kara aka ndị Igbo ji eme omenala. okweji a na-akpọ oku ya. Joku ahụ ọ na-atọ ezigbo ụtọ, ọkwa ezigbote ji. ọ bụrụ mmadụ niile na-enwe ya, weta nweta ọ na-atọ ụtọ, ọ na-achakwa odo ime. ji ahụ otu ji kacha enye ugwu na ala Igbo bụ mgbe ma abaghị Amaazị Odoke iwere dị iji asị na ya n'Igbo ezigbote nwa amaala Igbo na nna gị mụrụ ọfụma. Usekpe na okpebe ụzọ ji na mba ahụ bụ ezigbote ji eji eme omenala. ndị a na-acha baa
nna gị mụrụ gị o igiri na nye ahụ nke ji ahụ anyị na-akụ ya na be anyị ewepụta ya ọfụma ọfụma anyị na-eri ya ọfụma okwe nye ọzọ anyị na-akpọ akwa ọkụ ma ori ya na-akpọ ya ndị Igbo na-akpọ ya ihe eji mara ya n'ala Igbo ma bekee a na-akpọ ya poteto oke ji mpete ji nwa nnụnụ ya na-akpọ ya bụ akwa ọkụ ọ ji nwa nnụnụ ka Igbo na-akpụ ya ji nwa nnụnụ ya na-akpọ ya na be anyị bụ akwa ọkụ ji nwa nnụnụ akwa ọkụ akwa ọkụ akwa na akwa na ibe na akwa ọkụ ahụ enwere afa enwere ka na-akpọ omekobe nke a na-acha mmemme narị ya ọ na-acha mmemme na ọbara ọ na-acha ọbara aja ka ji ọbara nke a ọ na-enye ọbara ka otu chisi ọ na-enye ihe niile na-arụ nwoke na arụ nwaanyị ụdị mmadụ onwe ofu onye ebe aha ebuchiri ike onye nye ọbara ee ọdụ ndị akụ a na-anaghị ekiri ha na-eri arụ ha na-enwe polina ahịa na-etecha na ọ nwunye nke na